na o kwesịghị ka akpọ ọbụna dị aha ya n'etiti ụmụ Chineke. A sị nwata zụọ ahịa nkụ zụọ ahịa nkụ ma mara ha na-abọ nke ka arụ. Ya mere a nwelesigo m aka ọrụ niile nke Ekworo were chọpụta na ọ dị eweta ezi ihe. Ya mere nna wepụrụ anyị ya, anyị achọghị ya n'etiti anyị. Ekworo ka atụrụ ji nwa nwa ya na-aka ya aka. Ekworo ka mmadụ ji bụ mmadụ ibe ya n'ike. Ngwa ihe Ekworo na-akpata. Ekworo ka Kenu ji gbuo nwanne ya ebe. Ihe ọjọọ na-egbu mgbu n'obi. Ekworo ka ụmụnne Joseph ji were ya. Nwanne rapụ Ekworo. Ekworo adịghị mma. Brother rapụ Ekworo. Ekworo adịghị mma. Ezi enyi rapụ Ekworo. Ekworo adịghị mma. Ekworo adịghị mma. Cheta na chi abụghị otu. Chi abụghị otu. Ọkesara ngwere ma mmiri. Ọkọsi ya ngwere. Ọ ga-akọkwa oke. Onye makwana. Wepụrụ anyị nwe Ekworo. Ekworo na anya ukwu. Wepụrụ anyị nwe Ekworo. Anya ukwu n'etiti anyị. Wepụrụ anyị nwe Ekworo. Ekworo na anya ukwu. Wepụrụ anyị nwe Ekworo. Anya ukwu n'etiti ụmụ Chukwu. Wepụrụ anyị onye kere ụwa biko. Ekworo na anya ukwu. Biko. Wepụrụ anyị nwe Ekworo. Papa o. Aja Ekworo adịghị mma. Wepụrụ anyị anya ukwu adịghị mma. Ekworo na anya ukwu. Chimo. Wepụrụ anyị nwe Ekworo. Biko. Anya ukwu n'etiti ụmụ Chukwu. Aja Ekworo. Ụfọdụ jizi Ekworo emepe chọọchị tata. Chọọchị niile ha na-emepe abụkwa ha na ọka ha zisa ozi ọma. Kama ọ maka ọ hụrụ na pastọ na ịma ọ bụ ụkọchukwu gbara ụgbọala ya agụma ya agụrụ ka ọ dị ka ya. Ụfọdụ jizi Ekworo aza kọọ na ya bụ pastọ Chineke kpọrọ ya. O mepezie chọọchị enweghị ihe ọzọ ga na-ezi n'ozi ọma na-abụghị prosperity. Give, you shall be given. God loves a cheerful giver. Cheerful giver abụkwa ha ji na-ede ọ dị ya work. Ọ naira ndị ga-enye 10,000 welie n'aka elu, onye ọbụla eweli aka elu ma ndị ji ma ndị ejighị a na-eme. Ịtụpụrụ ego ị ga-eji ga-azụ ụmụaka gị nri i were na-enye onye ahụ dị mma, o were na-adịrịba mma na be ya. Anyukwu adịghị mma ka ọ dịrị n'etiti ụmụ Chukwu. Aja Ekworo adịghị mma ka ọ dịrị n'etiti ụmụ Chukwu. Anyukwu adịghị mma ka ọ dịrị n'etiti ụmụ Chukwu. Aja Ekworo juru ụwa nne ekwela ka ọ bata n'ime. Anyị achọghị ya ncha ncha. Anyukwu juru ụwa nne ekwela ka ọ bata n'ime. Kama anyị mma ịhụnanya ka anyị dị n'otu ghara ikewa ekewa. Wepụrụ anyị nwe Ekworo. Anyukwu n'etiti anyị biko nna. Wepụrụ anyị nwe Ekworo. Ekworo na anya ukwu. Wepụrụ anyị nwe Ekworo. Anya ukwu n'etiti anyị. Wepụrụ anyị nwe Ekworo. Ekworo na anya ukwu. Wepụrụ anyị nwe Ekworo. Anya ukwu n'etiti ụmụ Chukwu. Wepụrụ anyị onye kere ụwa biko. Ekworo na anya ukwu. Biko. Wepụrụ anyị nwe Ekworo. Papa o. Aja Ekworo adịghị mma. Wepụrụ anyị ebe ndị na-achị achị o. Ekworo na anya ukwu. Chimo. Wepụrụ anyị nwe Ekworo. Dadi o. Anya ukwu n'etiti ụmụ Chukwu. Aja Ekworo. Ekworo ka ofu nwoke ji si na nwunye ya ma njezikwelele ọmụgwọ ọzọ na onye na-agazi na-eje. Ajụọ ya nwaanyị. Ya si ọ na-abụ nwunye ya ejelele ọmụgwọ egoro ya ọtụtụ akwa. Werezie so 200 naira na bọtụl shinapụ kechie na envelopu zilatara ya bụ nna. Ya si n'ihi nke a na nwunye ya ma njezikwelele ọmụgwọ ọzọ na onye na-agazi na-eje. Agbanye ya nkịtị ya jee. Ya ma abalị na-abụ na nke ịtọ. Akpọta ya n'ime abalị ya ka nwa na-ebe akwa kuru nwa konye si ya nna kudo nwa na-ebe akwa. Ya kachie na enyi maka ka asị ya nye. Mee nke ahụ. Ruzie kachi Ekworo. Echepụtara ya pịsị nwa nyere nchi na mamịrị. Si ya nna abịa sama. Nwoke ibe mra ya ka n'ishi. Tiwe aka bekwe m ala. Ewesịa na onye ka nwunye gị dị na-eme ma ọ bịarịla ọmụgwọ. Nwoke wesị na ya malezi biko si kpọla ya bịa kpọrọ nwunye ya. Ọ na-ahụwo ihe Ekworo na-akpata. Anyị macha ọrụ nwụziri ọrụ gbaba ọsọ. Nwanna ọ dịkwa egwu. Wepụrụ anyị nwe ịda mba. Adịghị ike. Wepụrụ anyị nwe ọkpako. Erubeghị isi. Wepụrụ anyị nwe akwamiko. Adịghị ọcha. Wepụrụ anyị nwe esemokwu. Adịghị n'udo. Wepụrụ anyị nwe obi abụọ. Enweghị okwukwe. Wepụrụ anyị nwe anya ukwu. Oke ọchịchọ.